Agba Ọhụrụ, ụmụ nwanyị 4G. Gwagwago m unu na ihe ihe mụnwa na-akpọ 4G wụ 4 godly, ụmụ nwanyị dị godly. Amakwa m ihe na-akpọkwa ya. Mịnwa wụ 4 godly, ụmụ nwanyị zuru ezu, ụmụ nwanyị na-eme ihe Chineke chọrọ, ụmụ nwanyị na-atụ ụjọ Chineke, ụmụ nwanyị ọ na-awụ ha chi ikwu okwu, ha cheta na Chukwu nna nọ n'eluigwe, na ihe ọbụla ha mepere ọnụ kwu, onye ha ga-asa ma oge ruo. Maka ihe i kwuru n'ọnụ, ị ga-asha ya, ị ga-agwa Chineke ihe iji ọnụ gị kwute onwe gị. Ụmụ nwaanyị m na-enye nsọpụrụ, ụmụ nwaanyị chọọ ikwu okwu, ha saa asọ, mata na ihe i kwuru taa, ị ga-akwụ ụgwọ ya echi. Mana nwaanyị nwere Chineke m na-akpọ 4G na-atụ ụjọ Chukwu. Ha tụ ụjọ Chukwu, ha tụkwa ụjọ mmadụ. Maka ụwa gị zoro gị taa, ọkwashi ozukweghị ezu maka eme onye ụwa zuru. Ọ na-agara gị nke ọma taa, ọ bụrụ na ndị ọzọ na-anaghị agara ọfụma na-emejọ ha Chukwu, ma ọkwa na anaghị agba mbọ. A na-agbakwa mbọ emekwa ihe Chukwu chọrọ, mana onye niile nwere oge nke ya. Anwụ na-abịa n'iche iche. Eme ndị anwụ ha na-abịa with ọrịa, mee ndị ka ọ na-abịa n'ego, nwee ndị ka ọ na-abịa na nwa, mee ndị ka ọ na-abịara na okwu na ụka. Ha lụọ di, anaghị enwe udo n'ụlọ di ha na di ha mgbe ọ na-ọ hapụkwa hapụ. Mee ndị ka ọ na-awụ ụmụ di na-enye ha nsogbu. Onye niile nwere otu mkpa nke esi abịa na ọdachi nke ya, mana ọ ga-abịabere gị, gị na-eche na ụwa gị ka mma, ma ọkwa inwe oke amụma amụnye karịa ndị ọzọ. Emekwa onye amụma amụnye ya ka nke ndị ọzọ. Ọ otu Chineke si kwado nke gị, mana nke ọ na ị na-agabi n'ime ya, ịhụ nwanne gị, gị mere ebere. Maka Chineke nna m bi n'igwe dịkwa mma, o keziri ụmụ nwanyị ekezi. Iwe onye na-enwe mkpa ọdachi n'oge ugbu a, lebe anya na Chukwu. Mana iwu nwaanyị nwegoro ọdachi, oge gị agaala, ihe na-adị, ihe dịrị gị mma, ihe ị ga na-emewu, na-enye ndụmọdụ na ndị na-etolite etolite, ndị ka na-abịa abịa, ndị na-ahụbeghị ụdị ihe hụrụ, ma eji na-bịa na-achịkwa ha ọchị na ha oge n'ego ha. Mba, ị ga-enye ha ndụmọdụ sị nwee ndidi, ihe niile nwere oge ya. Imeghakwa ọdachi a ga-apụ, gị nweta ihe onwe gị. Onye ka na-abịakwa na-abịa n'ọdachi, egbukwana onwe gị o, maka igbu onwe gị, ihe ọma ka nọ n'ihu, ihe ọma ka nke nke ị na-ahụ ndị mmadụ nwee ka nọ n'ihu. Ịmakwa otu nke gị ga-adị, nke gị nwekwa ike ịka nke ha. Maka ndị ifo nwee eme ha bili asụ, ụmụ nwaanyị ndị ifo nwee ọnụ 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 ụtọ, na-anaghị adụ onwe ha ndụmọdụ. Ha na-ekwu okwu ha sị ụwa ụwa wezienụ m na ọwụ oke ọwụ aka ha, ọwụ ihe ha kpatara, ọwụ echiche ha mere ihe ha ji na-enwe ego, ma ọwụ ọkwanụ mgbalị ha, ndọlị ha na-adọta ha ego. Nne m, ezigbo ashị. Nwanne m nwoke, ezigbo ashị. Ọwụghị kpatara akpatara gị ego, ọ ngọzi Chineke. Mana Chineke nna ga-enye gị ngọzi, ọ ga-agọzi nwa aka gị, mekwa onye na-akpata. Mana ị ga na-eche na onye na-ere ose, ma ọ na-ere akwa, onye na-ere akpụ ụkwụ, ma onye na-arụ ụlọ anaghị agba mbọ. Ọ na-agbakwa mbọ, mana ihe mere oge oge nke n'oge n'oge Chineke erube, oge eru ha anụ, ị ga-ahụ na mkpa mgbọ ahụ mbọ ahụ ọ na-agba ga na-ebutere ego. Asị m gama n'ihu, agana m aga. Mana onye nwere onye bidoro ije ga-enwe oge ọ ga-aga ekutu mmiri ṅụọ, bịa bido hakwa ije ya ọzọ. Chetanụ na aha m bụkwa Chinwe Ebili. Unu ka nọkwa na Ụmụ Nwanyị Agba Ọhụrụ.